Praise the Lord. Praise the Lord. Praise the living God. Abịakwala m ikele gị, onye na-eme mma. Abịakwala m ikele gị na ka ị mere kacha mma. You know how it's done, right? Okay. So what you do, I'm going to let you read this one. Second reading, which is short. Abịakwala m ikele gị, Chukwu na-eme mma. Abịakwala m ikele gị na ka ị mere kacha mma. Ikele gị, after you say that, the choir will say hallelujah, hallelujah. Then you read, you are the chosen race. Abịakwala m ikele gị, onye na-eme mma. Abịakwala m ikele gị na ka ị mere kacha mma. Raise your head and then you will say, alright? When you read up to here, you raise your head and say the word of the Lord. Abịakwala m ikele gị, onye na-eme mma. Abịakwala m ikele gị na ka ị mere kacha mma. Please come, okay? Huh? Come, let's. You are worthy to be praised. You are worthy to be praised, my Redeemer. You are worthy to be praised. You are worthy to be praised, Redeemer. You are worthy to be praised. You are worthy. My Redeemer, you
Our Father in heaven, we glorify your name. We bow down before thee. Our Father in heaven, we glorify your holy name. We bow down before thee. Edema ezi Chineke, eluigwe na-agba ama, ma onwe m na-asị ịdị mma ezi Chi. O kwere nkwa mee nkwa, ịdị mma ezi Chine, nwanne otu onye, eluigwe na-agba ama, ụwa na-asị n'ịdị mma ezi Chineke. Aka Chineke na-eme mma, ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ nke na-adịghị ata ata. Aka Chineke na-eme mma, ome mma. Aka Chineke na-eme mma, ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ. Iwo ke na-adịghị ata ata. Aka Chineke na-eme mma. Aka Chineke, aka Jehova na-eme mma, ọrụ ebube ya ka na-erugharị n'ebe anyị nọ. Ewo isi ike ndụ nke na-adịghị ata ata. Aka Chineke na-eme mma, ome mma. Chukwu nke igwe imeela, anyị gasị ya mma Jizọs onye ebere. Mgbe iru n'igwe anyị ga-ahụ onye nzọpụta. M ga-ekele ya maka ihe ọma nke o mere. O ziri m ụzọ ndụ dịrị mma Jizọs onye ebere. Ngasị ya, anyị gasị ya anyị gasị ya Chukwu nke igwe imeela, anyị gasị ya mma Jizọs onye ebere. Ngasị ya mma, anyị gasị ya anyị gasị ya
pụta ngasị ya maka ihe o mere onye iri m ụzọ ndụ zọpụta m na njọ mma Jizọs onye ebere ngasị ya anyị gasị ya ngasị ya mma onye nwanyị ime anyị gasị ya mma anyị gasị ya mma Jizọs Jizọs ọ bụ ya bụ Mesaya Jizọs ọ Jesus, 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 oh, Jesus, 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 oh, Jesus, malite n'ọgwụgwụ, Jesus, isi iyi kendụ, oh, Jesus, onye na-abịa ọzọ, Jesus, ọ bụ ya bụ Mesa, ọ bụ ya, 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 ọ bụ ya. Jesus, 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 malite n'ọgwụgwụ, Jesus, o kwere nkwa mee ya, ọ bụ ya bụ Mesa, Jesus, ọ bụ ya bụ Mesaya. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Ụmụ okorobịa nọ n'ebe a, unu nwere nne dị mma, yes, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma. Ụmụ agbọghọbịa nọ n'ebe a, unu nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Va ịbụ ike n'agha, ịbụ dị mba n'ume, idebu Digin Jehovah, ibun dike n'agha, ibun dị mkpa n'ume, idebube aha gị na-ekewa osimiri, na-achụpụ ajọ mmụọ, ga-eme ka ndị gị aha Jehovah. N'ume idebube aha gị na-ekewa osimiri, na-achụpụ ajọ mmụọ, na-eme ka ndị gị laa.
ndị ike n'agha, ịbụ ndị mkpa n'ume, ịdị ebube. Aha gị na-ekewa osimiri abụọ, na-achụpụ ajọ mmụọ, na-eme ka ndị dị daa. Aha Jehova, ịbụ ndị ike n'agha, ịbụ ndị mkpa n'ume, ịdị ebube. Aha gị na-ekewa osimiri abụọ, na-achụpụ ajọ mmụọ, na-eme ka ndị dị mma. Because we are waiting for Father Cosmos on the way coming. It's already a little late. Please continue the singing. Makande wonder what is happening. Father Cosmos run away a little late, but he's on his way. Praise the Lord. Ọ na-abịa n'ebube, aha dị nsọ ga-ahụ ya mgbe ọ na-abịa n'ebube. Ụmụ Chukwu ga-aṅụrị mgbe ọ na-abịa n'ebube. Ọ na-abịa. Ọ na-abịa n'ebube, anya dị nsọ ga-ahụ ya mgbe ọ na-abịa n'ebube. Ụmụ Chukwu ga-aṅụrị mgbe ọ na-abịa. Ọ na-abịa, ọ na-abịa n'ebube, ọ na-abịa n'ebube, anya dị nsọ ga-ahụ ya ma ọ na-abịa n'ebube. Ụmụ Chukwu ga-aṅụrị ma ọ na-abịa n'ebube. Ọ na-abịa n'ebube, ọ na-abịa n'ebube, anya dị nsọ ga-ahụ ya ma ọ na-abịa n'ebube. Ụmụ Chukwu ga-aṅụrị ma ọ na-abịa n'ebube. Ọ na-abịa n'ebube, anya dị nsọ ga-ahụ ya ma ọ na-abịa n'ebube. Ụmụ Chukwu ga-aṅụrị ma ọ na-abịa n'ebube. Ekene dịrị Chineke, ekene dịrị nwa ya, ekene dịrị Mmụọ Nsọ, onye na-eme mma. Ekene dịrị nwa ya, ekene dịrị Mmụọ Nsọ, onye na-eme mma. Ekene dịrị Chineke, ekene dịrị nwa ya, ekene dịrị Mmụọ Nsọ, onye na-eme mma. Ekene dịrị nwa ya, ekene dịrị Mmụọ Nsọ, onye na-eme mma. Ekene dịrị Chineke, ekene dịrị nwa ya, ekene dịrị Mmụọ Nsọ, onye na-eme mma. Unu kelere anyị anyị sacha anyị emena. Kelere Chimo, unu kelere Chimo na Chimemena. Kelere Chimo, kelere anyị onye na-eme mma, kelere Chimo na Chimemena. Kelere Chimo, kelere anyị na Chanyomena. Praise the Lord. Hallelujah. Narekene ayo nara
ekele nara ekele mụ o Chineke nara ekele oche anyị na-enye ndụ nara ekele ọ bụ ya na-eme mma nara ekele ọ bụ ya na-asa njọ nara ekele mana ime nara ekele anyị nọ onye na-enye nara ekele anyị na imela kele mụ na nara ekele anyị na ime nara mmiri anyị na Chinagwọ ọrịa nara ekele anyị na imela na aka na-asa njọ nara ekele mụ na ime ọ nara eriri anyị na o Chineme ma nara ekele anyị na imela mama anyị na-asị ya mma anyị na-asị ya mma onye anyị mee na anyị na-asị ya mma anyị na-asị ya mma onye ebere dị na-asị ya mma anyị na-asị ya mma onye anyị mee na anyị na-asị ya anyị na-asị ya mma enweghị ime na chekwa na-efe dị mma ndị maazị na-efe ya n'ụwa na-aja ya mma chai na-efe dị mma Chukwu na-efe dị mma Chukwu na-efe dị mma ndị maazị na-efe ya n'ụwa na-aja ya mma chai na-efe dị mma.
ji ayọ apology adịrọzi mana biko sorry no ọ dịrị intentional. Ọ na-abụ nkara mass na our second parish. Emebezi announcement mete ya aka, it eats into the time because they had series of my scholarships and all that, and that took a longer time than I expected. So Tiekwan is in a belt parkway. That's also another hitch. But so sorry. Once at least it's not normal because I hate late anyway. So all right. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi tata bụ ụka nke 13 n'oge na-adị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu sọpụrụ Onyenwe anyị, iji wee nye ya ofufe maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, ọkacha ngọzi na odudu niile nke o duru anyị n'izu ụka gara aga wedubata anyị n'izu ụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene ya maka ihe ndị a niile, ka anyị na-ewelukwazi onwe anyị na-ewere izu ụka ọfụ n'ụwa nke anyị banye na-erunye n'aka ya, wee na-ayọ ka anya bụ Chineke onye na-afụ na ife na-afụ na nzuzo na-echekwaba na-edu anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa ka anyị natazi ya n'isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
anyị yọọ anyị yọọ. Chineke, ọ sọrọ gị ime ka anyị bụrụ ụmụ nke ihe site na amara nke ọgbụgba ndụ anyị na gị. Biko ekwela ka anyị dabara n'ọchịchị nke njọ, kama mee ka anyị chawapụta mgbe niile na amụkesi nke eziokwu gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ abụọ nke ndị eze. Otu ụbọchị, Elisha bịara na Shunem ebe otu nwaanyị nwere akụ hie nne bi. Nwaanyị ahụ rịọrọ ya ka ọ bịa rie nri n'ụlọ ya. Mgbe ọbụla Elisha na-agafe, ọ na-akwụsị na be nwaanyị ahụ rie nri. N'ihi ya ka nwaanyị ahụ ji gwa di ya, o doro m anya na nwoke a bụ onye nsọ nke Chineke. Ebe ọ bụ na ọ na-abịakwute anyị ugboro ugboro, ka anyị meziere ya otu ọnụ ụlọ n'ime ụlọ elu anyị, bịakwa tinyere ya otu akwa ndina, oche ukwu na oche nta na mpanaka, ka o wee bụrụ na mgbe ọbụla ọ bịakwutere anyị, ọ ga-anọ ebe ahụ. Otu ụbọchị ọzọ, Elisha bịakwara Shunem gaa n'ọnụ ụlọ ahụ izu ike. Emechaa, Elisha jụrụ sị, enwere ihe a ga-emere nwaanyị a? Gehazi zara sị, ee, o nweghị nwa nwoke, di ya aghọọla agadi. Elisha sị, kpọọ ya. Mgbe a kpọrọ ya, ọ bịara guzo n'ọnụ ụzọ. Elisha wee kwee ya nkwa sị, n'oge ugbu a n'afọ ọzọ, ị ga-eku nwa nwoke n'aka gị. Okwu nke osebụwa. Aga m ekwe ukwe ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwe ukwe ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwe ukwe amara nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi, site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Ọnụ m ga-ekwupụta na ị kwesịrị ntụkwasị obi, n'ihi na ị kwuru sị, ehiwere obiọma m ruo mgbe ebighị ebi. I mere ka idebe nkwa ikwere guzosie ike n'igwe. Aga m ekwe ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Ngọzi dịrị ndị ma maka mkpu aṅụrị ahụ Onyenwe anyị. Ha na-aga n'ihe nke ihu gị. Ha na-aṅụrị ọṅụ n'aha gị bido na chi ọbụbọ ruo na chi ojiji. Ọ bụkwa ikpe nkwụmọtọ gị na-ewelite ha elu. Aga m ekwe ukwe ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Maka na ị bụ ebube nke mgbasi ike ha nwere. Ọ bụ site na amara gị ka anyị ji eweli mpi elu. N'ihi na ọ bụ Onyenwe anyị nwe nchedo anyị. Nchedo anyị nọ n'aka eze anyị na onye dị nsọ nke Izrel. Aga m ekwe ukwe dị mma nke Onyenwe anyị. A reading
From the letter of St. Paul to the Romans. Brothers and sisters, are you unaware that we who were baptized into Jesus Christ were baptized into his death? We were indeed buried with him through baptism into death, so that just as Christ was raised from the dead by the glory of the Father, we might too live in newness of life. If then we have died with Christ, we believe that we shall also live with him. We know that Christ, raised from the dead, dies no more. Death no longer has power over him. As to his death, he died to sin once and for all. As to his life, he lives for God. Consequently, you too must think of yourselves as dead to sin and living for God in Jesus Christ. The word of the Lord. You are a chosen race, a royal priesthood, a holy nation. Announce the praises of him who called you out of darkness into his wonderful light. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya, onye ọbụla hụrụ nna ya ma ọ bụ nne ya n'anya karịa m ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla na-eburughị obe ya na-esote m na nzọụkwụ m ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla chọtara ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. Onye ọbụla nabatara unu nabatara m. Onye ọbụla nabatara m nabatara onye ahụ zitere m. Onye ọbụla nabatara onye amụma n'ihi na ọ bụ onye amụma ga-enweta ụgwọ onye amụma. Onye ọbụla nabatara onye ezi omume n'ihi na ọ bụ onye ezi omume ga-enweta ụgwọ onye ezi omume. Ọ bụrụgodu otu iko mmiri oyi ka mmadụ kụnyere otu n'ime ụmụntakịrị ndị a maka na ha bụ nwaazụ m, n'ezie asị m unu, o nweghị ihe ga-eme ka mmadụ ahụ ghara ịnata ụgwọ ya. Oziọma nke osebụwa. O tobelu Jesu, onye jisi ike. O mewo ya o, Chineke nke igwe mewo ya o. Aṅụrụ aṅụrụ ndụ o mewo ya o. O mere ya n'oge ya o, Chineke mewo ya o. Confuse gare makwa.
o mewo ya o Chineke nke igwe emewo ya o aṅụrụ aṅụrụ ndụ emewo ya o mere ya n'oge ya o Chineke emewo ya o onye na-eme emewo ya o mere ya n'oge ya o mewo ya onye na-eme emewo ya echeta obi si ike emewo ya o mere ya n'oge ya Chineke emewo ya onye na-eme emewo ya echeta obi si ike emewo ya o mere ya n'oge ya Chineke emewo ya Chineke nke igwe emewo ya o mere ya n'oge ya ike ọgwụchala ụnụ tata ụnụ nọkwa ofe a enwere party yesterday nke 2 days ka mma maka ebe a dị na-eghe oghe nke a 1 ndị na-anọ mụ na ọ na-ama m onye onye ka ibie amen tata bụ ụka nke 13 n'oge na-adịghị n'emume nke ụka tata ụka chọrọ ịkụziri anyị nkụzi banyere hospitality ime ọgọ eme ka m bido n'akụkọ banyere Elijah mana ka m bido ya na Elisha bụ ebe Baịbụl bido tata maka ama na m akọwagolo n'ọfụma banyere prọfet Elijah so ka m banye na Elisha mana ndị ga-echeta maka Elisha o Elisha nke a na-akpọ Elisha maka enwelu Elijah nke a bụ nke onye nnukwu amụma then nwezie Elisha o Elisha nke ahụ bụ nwa odibo Elijah Elisha bụ onye nke ahụ si Elijah I want to have the double portion of your power nye m ya Elijah wee sị ya na ọ bụ na akwa dị ya n'ukwu dapụrụ n'ala ọghọlịa ịma na ọ ga-enwe ya bụ ike Elisha chelo because Elijah, like I said before, was the only person apart from Christ bụ onye asị mere gịnị nago n'eluigwe enwere onye ọzọ. And why? Because the power Elijah manifested was so overwhelming that they could not believe that only Chineke nyere ụdị power could be consumed in the ground. Because even at this time, it is believed no onye ọbụla enili na ana, because the Bible said that the dead cannot praise you. And ha believe kwa na onye ọbụla eni n'ime ana na ana into the abyss. Abyss bụ endless pit. And so, such a man with the power of Elijah cannot go into the endless pit. So Elijah not go anywhere, body and soul. And that's why, na ha believe kwa no onye na go anywhere with the power ama rapu ha na ọ ga-eme gịnị na ọ ga-abịa ọzọ. And that's why at every point in time, Jesu jụrụ ha onye ka unu na-asị na ndị mmadụ bụ kedu afọ izi a na-akpọ na ndị mmadụ na-asị na ebe Elijah, because Elijah is supposed to come and continue his miracle. Now Elisha bụ nwa odibo ahụ
because no matter the double portion of the power of Elijah, was also performing a lot of miracles. Mana enwere nwata nwanyị na-abụ kwa ụbọchị Elisha na-eje ebe ọ na-ebu amụma, ọ na-agbafe n'iru nke ha were aga ya na nwaodibie a na-akpọ Gehazi. Agakata ya nwanyị a sị na onye a na-agakwa n'etu a mgbe niile na ọ na-adị ka onye agụụ na-agụ. Ọ gakata ihe anya bata bie megene ya lie nne. Nwanyị ọmụ onye ọ bụ mba, maka ebe anyị na-ejekọta bụ hospitality, generosity. Nwanyị amara onye ọ bụ, mana ihe ọ fụrụ bụ na nwoke nwa na-aga etu a looks hungry, ka ya nye nne for the sake of God. Ịma na onye agụụ dị na-arụ n'inye one echi omekwa gịnị ọ bịakwa ọzọ. Elisha wee si etu a ọ da-agafeta ọkụkụ aka n'ụzọ a nni ọ dị enye nni. One, you never complained. There was no complaint. Hospitality. Number one, giving even without knowing the person. One. The number two, no complaint in the giving, because Bible says that the giving was so constant. Can you hear one email? One, you decide to increase the giving. Get the increment. Why when the Katanya say na nwoke a na-abụ gafeta ebe a anyị enye sọsọ nni olie na nwoke a dịkwunu ka ezigbo mmadụ, na ọ dịkwunu ka onye nke Chukwu ka ọ bụ, na etu ọ na-adị ọsị die ka anyị lụnyeli edozieli ebe ụnụ anyị bi na ya bụrụ nnukwu ibu, ka anyị dozieli obele ebe ọ ga-abụ ọpụta ọ bụrụgodị sọsọ ụla ka o megide ka ọ lara olie nni echi ojebekwa ebe ọ na-eje. O dozie Elisha gafeta ojinwa odobe isie, maka na onye bụ onye amụma. Ịma na akwụkwọ nsọ sị na the birds have nests, but the Son of Man has nowhere to lay his head. So most times those prophets were peripatetic. Peripatetic bụ ndị na-agagharị amegene akụzi nkụzi. So ha enweghị location. They were more of peripatetic. Enye Elisha ebe ọ ga edobe isie. Elisha edobe katazie isi wee jụọ nwaodibia wee sị na nwaanyị nụ emegokwa na anyị nnukwu ọgọrị nne. Kedu ihe anyị ga-emelụ nwaanyị nwa? Remember, nwaanyị nyere onyinye without seeking for reward. Nwaanyị na onwe ya ha sikwuru Elisha ndị niile anyị nyebeghị sense. Nwaanyị na-enye freely because it is good to give. Elisha wee sị na nwaanyị a n'ụdị ezigbo obi o nwere, n'ụdị nnabata ọ nabatagolo anyị, gịnị ka anyị ga-emeli ya? Unu ma n'ụwa, maka akwụkwọ nsọ sị na nwaanyị nwere ego, mana ịma n'ụwa nwa bụ na etele ogiri etele ọgba, onye ọbụla nọ n'ụwa mere gịnị nwere nsogbu. Onye ọsọ ya bụrụ ma fada enwe mbọzi gwulie asị m fada ọ na-enwekwanụ nsogbu. Nsị a na ọ bụ na fada nwere ọzọ oge ka ndị fada ji aya blood pressure. Ọkwa enwere nsogbu na aya blood pressure. Ha na aya blood pressure na-enwe stroke. Anọ ka m ji asị agwepụ Dr. Nna, I don't want to be him. Like you want to say, I want to be like him. I don't want to be like you. I want to be Father Cosmas. Him na yozi Chineke improve Father Cosmas. Makedonia he na achọ ka ịbụrụ ịmara ibu obu. Onye ka eji say all that glitters are not gold. Onye lawyer bụrụ nke. Onye akwụkwọ nsọ kwuru, carry your own cross and follow. Don't bear the body. Mgbe anyị wee kide kata ndị ji ego mgbe ahụ sị hai ndị abi n'ụlọ elu a hai ọ dị nke onye abụli abụọ paị. Mana ndị Igbo wee sị na agwa nwa ogbenye ihe eji agba ọgaranya
ọzọ jewekwazi ya na buruzie na ya jọrọzi bụ ọ bụ na nwaanyị na onwe ya nwere mkpa na-eri ihe nri na-arụ kedu mkpa ahụ na nwaanyị amụtara nwa nwoke. Now, ihe ha ji very significant. Ọ bụ na ịma story which I have explained the importance of a male child to a Jew. Any Jew that has no male child in their own setting at the time looks like lost. Kerizi. Etu ndị Igbo si eche echiche ka ha nwa si eche. Maka na obi mere gịnị efuna. Mana ihe ndị a niile enweghị isi. Ma na echiche nke mmadụ ji bụrụ gịnị mmadụ. Anọnya na-eme inene mgbe a na-enye the genealogy of Jesus Christ. Ị ga na-afụ nwoke a mụtara nwoke a, nwoke a mụtara nwoke a, agụgidezi ewelute na Joseph. Enwere onye ọzọ na-connect apart from lineage. And so, for that family not to have a child, a son, is a huge deal for them. Because the genealogy of that man is cut off, according to them. Gehazi say, na nwaanyị enwere nwa ka anyị nye nwa. Si yọọ Chineke ka onye. Elisha wee sị n'oge dị etu a n'afọ ọzọ na ị ga-eme gịnị ga-amụta nwa nwoke. Why was shocked? Generosity without looking for something. Inekwu anya na nke Abraham. Ọ na-echeta mgbe Abraham nọ n'irubie na-anara ikuku. Wee fụ ndị na-agafe. Nekata ndị anya fụ na they are worn out and tired. Ọ sị ha, bịanụ ka unu lie nri, unu lisie nri, unu anaba. Abraham nye ha nri, dozicha ha ọfụma. Mgbe ha na-achị ịpụ, Abraham amara ndị ha bụ. Mgbe ha na-achị ịpụ, ha sị Abraham, n'oge dị etu a afọ ọzọ na ị ga-amụta nwa nwoke. That's how Isaac was born. Now, I need this hospitality. There are two ways I jemogo, or so many ways, but I'm not going to do this. Number one, inyelu onye enweghị uru ị ga-elite n'aka ya inyeli aka. Gawa. Then nke abụọ bụ inyelu onye ọ ga-abịa inye maka na ndị Igbo si na ihe nwoke nye nwoke ibia bụ gịnị? Gịnị ejide. Ijide. Ada ama onwekwa ka o si wee dị m ka ime gịnị? Nke a bụ nke abụọ. Then nke ịtọ bụ inyelu mmadụ aka maka na onye a maka na ịdị useless o. Mana just ka ọ bụrụ mfa ka ntinye n'ime dọtị jidebezi ya nnọọ ma gị jebe. Mana ka nne the first two inyelu mmadụ aka maka na enweghị ihe elite na ya. Not na enweghị ihe elite, mana enweghị ihe ibu n'obi ilite na ya. Chineke ejizi aka wee kwụọ gị ụgwọ. Ya na inyelu mmadụ aka maka na ibu n'obi na ị na-elite ihe n'aka onye a. And onye a kwesịkwara ime gịnị ilite ihe n'aka gị. So the intention of the giving is what defines generosity. The intentions. The second one is practically what we do most often. And onye ọbụla ọbụkwọ dị n'otu ọsọ ka wee ihe dị ka na m nọ na parish, let's say my parish. Ihe dị ka Christmas na St. Mary Magdalene. Majority ndị nwere ike ịgbalụ Father Christmas maka na ọ bụ Father. Nwere ike bụ 2%. Mana ndị nwere ike ịgbalụ Father Christmas bụ ndị maybe na papia nwere mgbe ọ na-anwụ Father wee bịa tee ya ude
kpechala ya ekpele mechaa papa ya dị ndụ. Olde Christmas ọ sị hey n'ọkwa fada bụ maka na papa ya mere gịnị dị ndụ ka ya jeme gịnị. Mana ọ bụrụ na ọjọọ dị n'ebe a na-alụkwa ọlụ fada gị ọ gbasara ọlịa nọ maka na n'imelie nke a na ebe ọ bụ na imelie nke a na ya ga-eme gịnị ya jekwuo ọgwụ ụgwọ. Nwee ndị ọ bụ just enweghị ụgwọ iji m enwekwuru ụgwọ nji gị ọ bụla bụ ebe ozi ọma na onye nyela onye amụma ma ọ bụ ezigbo mmadụ ọ bụ ọdịsọ fada onye ọbụla na onye nyelu ihe maka na onye ahụ bụ onye nke Chineke na ụgwọ ọlụ nke Chineke ga-adịrị ya. Hospitality. Kedu grounds anyị ji enye ihe? Kedu grounds anyị ji emelụ mmadụ ebele? Kedu grounds anyị ji ege mmadụ ntị? Mgbe ụfọdụ a na-eche na ọsọsọ inye ego ọ bụrụ inye ego, but ana m ekwu ọ kalụ m mma that God blessed me. Maka ụmụ egwu a na-aga sị na blessed are those that give it than those who receives. Ihe a bụ aka na abụọ. Ofu nọ n'ala nke ọzọ nọ n'elu ọkwa ya? Ọ ka mma na nke gị nọ n'elu karịa ịnọ n'ala. Ọ bụrụ na ncheta onwe okwu Chukwu Fada Kirian kwu sometime onye ọda na-alara ụla ngwa teta n'ụla. Onwe okwu Chukwu Fada Kirian kwu one sometime amara m ga na-echeta okwu Chukwu ahụ ọ sị no I lost my wallet. Iwefu na ayọ ya adịrịzi ayọ bụkwa ọlụ ọkwefula ayọ ya na-ayọ ayọ ekwena ka Chineke dobe gị ebe ya ayọ ekwena ka Chineke dobe gị ebe ya ayọ anụ onye Chineke mekatala ebele odobere ebe ọ ga-ayọ ayọ onwe privilege ya ewute na gị na inwe that privilege and you are helping. Because the only way hospitality is workable if you are doing it for the sake of God without no intention. If you do it for the sake of God, then what he will not be Mana because of God, I am offering this sacrifice. And that hospitality can come in different forms. It could be hospitality of or generosity of visit. Namadu na aya arụ ịmasịrị onye ọ bụ mana ọ kpọọ gị na phone sị gị na arụ adịrị ya ọ mmadụ gwa gị clearly na arụ adịrị ya out of human generosity ijenetia. You may not know the life you have given to this individual by visit. Onye arụ adịrọ, are you expecting the person to come to you? No. The person may even die. So you're not expecting anything in return. But out of your own benevolence, you were able to do something extraordinary for this individual. Self-giving for others. Ọ kalụ mma na arụ dị m ma nje nete onye ọya karịa na ndị na akwa onye ka njụ esi gị it is better to be here than to be here. Ọ ka m mma na m ji ego ahụ ma m fuo nchọba ya fọzi ndị a ga-enye enye. Ọ ka m mma na m ma ekwu okwu ma ya fọdụzie ntị ga anụ anụ. Ọ ka m mma na ndị more serviceable for others karịa ịnọdụ ana enwere onye a ga-enyela aka. Chineke chọrọ ka anyị dị hospitable. Hospitable abụrụ sọsọ lese na ị na-alụ ụlọ na Nigeria nwanne gị nwoke na-agbagharị kwa ụbọchị ojekwu n'anwụ obuo blọk ọgwa ndị blọk ọkwụrụ kpọta ndị osisi ọkpọta ndị waya ọkpọta anwụ na-ache ọchacha ihe a ịnọkọta iwere ihe dịka 50,000 nye si ya ngwa ya jide ehe ojide o mepezi ọnụ ịbabalịa ịfọ ọrụ ego nye gị ka ị na-eri ị na-aba. Even practically it's not even hospitable because na enwekwala ike
ọ bụrụ na ọ da alụ ọlụ ahụ ọ na-alụ, you may not even give. Hospitality is when you give without expecting anything in return. Ọ bụrụzia na ihe ọma si n'ime bịa, ekene dịrị Chukwu. Ọ bụkwa na ihe ọma esiro n'ime bịa, ya dịrị Chineke. Etu a ka Chineke si chọọ ka anyị na-eme. Elisha si nwanyị si through self-giving receive a blessing, because one good thing about being good is there is always a blessing that flows from it. When you are not self-giving to others, on a limit, some level of blessings. And I know how once I fear at different sections of the scriptures. Open-mindedness, happiness does matter a lot. Give yourself for others. Help others as much as you can and as many as you can. Do your best. Remember always, it is better to have, to be able to give, than not having. Ka Chineke mee ka anyị nwee a more open-mindedness where we should be more generous to others than just only to friends or only to those we think will get something in return. Help any person that you can, and I know and I believe that the blessings of God follows it. May God bless us as we do this through Christ our Lord. Ekwe n'otu Chineke. Were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịakpọdo ya n'ebe niile n'ebe ọchịchị Pontius Pilate, ọta afụfụ, ọnwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka, ọ ga-abịa ọchị ọzọ n'ebube ya. Onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Chineke onye fụrụ anyị n'anya, tata igosila anyị mkpa ọ dị mmadụ inyelu mmadụ ibi aka, mmadụ ịbụ a strength and power for others. Anyị na-achọzi were ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, mkpa anyị ma mkpa nke anụ arụ ma nke mkpụrụ obi ma mkpa ndị ọzọ niile gbara anyị okirikiri, wee na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
Ka anyị natazie isi a nọrọ nye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
ọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. O Chineke, ọ bụ site n'ebere gị ka iji nye anyị ihe ọgbụgba ndụ dị iche iche ka ha na-enyere anyị aka. Biko mee ka anyị nwee ike ịhụnyere gị aja misa n'ụwa n'ụzọ nke kwesịrị onyinye ndị ahụ i nyere anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi ihe nọ. N'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sikwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta nke ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site irukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-ekwupụta na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikpuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-ayọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya.
gozie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche na weketa ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị ose bụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ga-azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. nne m na Kristi na nwa atụrụ nke Chukwu
nne na onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị ya ayọ. Onye nwe anyị, anyị na-arịọ gị mee ka aja nke a anyị chụnyere gị n'oriri nsọ nke a anyị natara nye anyị ndụ n'ime gị. Biko mee ka anyị na gị bụrụ otu n'ịhụnanya mgbe niile, ka anyị wee na-amịta mkpụrụ nke ga-eru mgbe ebighị ebi. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. To the Regis second collection. Imeela Chineke imeela, Chineke imeela. Third Regis, a parish announcement. Let's support the annual Catholic appeal. Our goal is $26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have many circles available. To reserve yours, fill out the form in the bulletin. Save the date. The African community is holding their 15th annual picnic on Saturday, July 11th, from 1 p.m. to 6 p.m. in Queens Cunningham Park. All are welcome. For more information, see the bulletin. Please note that the rectory will be closed on Fridays during the summer months. And because here the bulletin. In this bulletin, we column address now from the desk of the pastor, Father Jose. So this week, Ocho can go the last paragraph. Of course, as Gonya will read the bulletin, but I managed to find one here today. So Ocho can go to the last paragraph to us today, or the short. We remain faithful to our mission of caring for and maintaining our parish facilities. Proper maintenance requires a significant budget to meet these needs. When you come to Mass, what is your contribution during the offertory? It is difficult to see that some still contribute only $1 per week. We know that you love your parish. What if you considered giving at least $2?
I know this is not an easy subject to discuss, but it is a necessary one. It invites us to reflect on our sense of belonging to our parish family here at St. Fortunata. Father Jose Francisco Herrera, biko, I na-ekwu here all the time. First of all, ịgụcha the whole thing, everybody say, all the mkpa for each person. If you belong here, ask for an envelope, the church envelope. They send it to you free. They send it to you free. And here we got complete form. So I send it here no log, so that you contribute. And that is what shows your commitment to the parish. Any need, then you can present it to the parish. And believe me, they look at it, mama in a pass by here, so please, we cannot emphasize this issue. In a church, maybe that is what you can afford, or maybe that is what you think you are giving in secret. But if you are giving to God, today's someone is talking about giving. What if you are just giving to God in secret, and then you think, no, he also get an envelope, he also get in. So please, it's left to us as individuals, but so do what you think is right. Well, today, the last Sunday of the month of June, Bosana go see our young people. So because in the choir, tinye up while our children ga-apụta. Ọ dị ka most of them